Ọhaneze ndị Igbo ekene m unu. Igbo bụ Igbo ekene m unu. Nwee na-asị nke onye chiri ya zelu. Ana m ekene unu mbọsị eke, mbọsị oye, mbọsị afọ, mbọsị nkwọ. Tata bụ afọ eke, nwee na-asị na eke ya eketala anyị ncha ife ọma. Aka m bụkwa Maazị Chukwujioke mmadụ bụrụ Chukwu. Tata anyị wetala unu ozi ọma n'afa ndị mbụ na ndị egede. Topic anyị tata bụ that topic very important n'ịga ọfọ n'ọdịnala Igbo, n'ikpe ekpele n'ọdịnala Igbo, n'ikpoku our ancestors, n'ikpoku ndị mbụ na ndị egede. Na Igbo cosmology, na Igbo worldview, na Igbo tradition, enwe three basic steps, three basic principles you must follow ma ị na-aga ọjị. Ma ị bụ nwoke, ma ị bụ nwanyị, these three steps you must follow. Awatara ya n'anya. Ọ bụrụ ịchọ ịbịa be mmadụ jesi n'azụ na wee bịaba bie, ọ dịrọ possible. These three steps na-akọwalụ unu dị ịtọ, 3 ka ọ dị. Number 1 bụ gịnị? Ịgọ mmụọ. Number 2 bụrụ ịtụ ogu. Number 3 bụrụ ịga ọfọ. These are the 3 basic principles, steps you must adopt, you must follow. Ma ị chọọ ịga ọfọ n'ọdịnala Igbo. Ị masị ka ije bido n'ịga ọfọ, ọ ka ije bido n'ịtụ ogu, wee gọba ọfọ, wee kpebe ekpele gị n'ọdịnala Igbo. Ị ga-follow systematically. So, ọ bụrụ na ị chọọ ka ị ghọta the teachings, what etu esi eme ya, what etu esi apply ya n'ịga ọfọ, n'anya and ka ị klikie na our YouTube link ka o buga gị ebe a ya kụziere gị all the teachings banyelu these 3 basic principles, these 3 fundamentals you must follow n'ịga ọfọ. Ekene m. So, dịka nsi akọwa, enwere 3 steps, 3 fundamental steps you must follow n'ịga ọfọ. M ga na-ewi ofu kọwasịa fancha, so that ndị na-amara amarụ, maka na ama na so many people are aware of this. Ụfọdụ chọrọ na iweta ọjị ikwike ife. In fact, 90% of people na-ewenyite ọjị na-ebido na the last step, which is not proper. Onwere mgbe ihe eji bido gụba 1 2 3, ije bido na 10 or ebido na 5, ị ga-ebido na 1, ịbatanụ na 2 wee ruo ebe ọ jerebe. Mana ije na-esi n'azụ unu wee na-eme ife bụ ezigbo ife anyị kwesịrị ime, na-eme anyị na wrong way. O mezie ọ dịzị ka ife ọdịnala Igbo enwere adịrọ effective, ọ dị ozi ile. Mana ọ bụ na ịghọta ya, ọ ga-adịrị na mma, and i follow ya ọfụma, ekpele gị ga-adị ile, ị na-afọ ifie. Nke mbụ dịka nsi wee kwuo bụ ịgọ mmụọ. Gịnị bụ ịgọ mmụọ? Akọwabugo m ya mgbe nkọwa ife bụ ịgọ mmụọ proper. Here, ịgọ mmụọ sozi na one of the steps ị na-efolo wee na-ekpe ekpele, wee na-aga ọfọ, wee na-aga ọjị. And ịma na asụsụ Igbo na onwe ka ọ dị. Asụsụ Igbo nwee ka ọ dị. Ofu mkpụrụ okwu nwee ike ominu 2 or 3 things. Mana ige ntị ebe a, those confusions ị na-enwe ikpopie n'akụkụ. So,
abịa na that first step bụ ịgọ mmụọ. Ife ọ pụta bụ invitation of unseen beings. Bido na Chukwu okike abịama. Invitation and acknowledgement of the unseen beings. Ikpọku Chukwu okike abịama bịa tọọ ọjị. Ikpọkusie Chukwu okike abịama. Gị nwa mana onwe onye Chukwu gị bụ Chukwu okike abịama assign to you a na-akpọ chi, guardian angel in English. Ikpọkukwa your guardian angel. Ọ bụrụ n'ime gị ife dị na ya na-emalụ gị afịa, ịkpọọ ya afịa. Ụfọdụ masị afa nkefa malụ days eji akpọkufa, ịkpọọ ya afa. Then ikpọku aja na be nna, ikpọku aja na be nne. After that, ikpọku your ancestors. Ancestors ga-anụnwa bụ ndị nwụla anwụ mere ezigbo ifo before fa nwa. Ọfa nwa ka a na-regard as saints, our ancestors. Ndị ya bụ ịgwafe okwu n'ike na ebube. Ife ịgwa afa before ịmalife na-eme na ọpụta ife. Ikpọkusizi afa, ikpọkuo other beings ịma na-enyelu gị aka wee na-achieve your earthly missions. At this point, achọrọ ka ịghọta the reason why you should know that the first step must be done before the second step. Reason eji akpọku these unseen beings bụ ka fa bear witness to your declarations. Ka ha bear witness to ife ga-agwafa nsogbu inwe, ife ịchọ ka change na your life, ife ịchọ ka add na your life. You have the main reason eji invite fa ka ha bear witness no akwa gị n'ife ịchọ ịgwafa. Mgbe ịkpọkusi fa, ọ bụrụ onye dị observant, sometimes si n'anya, you can feel their presence. Sometimes ọtụtụ ikuku ekube ebe a. Ụfọdụ sign ha na-enwetakwa ha na-enwe goose pimples. Ụfọdụ isi ebuo fa mgbe ya kpọkusi fa. These are the signs gosi na ha nọ there present, but ema mfufa anya. Ha bịazịa fe ege ntị kafanụ alele ịchọ ịtụ, kafanụ okwu ọnụ gị, kafanụ ife ịchọ. Ọfa nwa ya bụ ikpesi ekpela ikwusia ife afọ ịchọ. N'ime mmụọ ozi ga-apụa. Ebulukwa ozi ga jebe ebe kwesị ime, jebe ebe kwesị ije ka o wepụta ife. At this point, you kwesị ịma na ọbọzi sọsọ gị nọ, na onwe ife gị na ya nọ, na onwe ndị gị na fa nọ. Nke a bụrụ gịnị? Number 1. The second one bụ itu ogo. At the arrival of the spirit beings, you expected to voice out your good intentions towards your fellow human beings. Mana before ị na-eme nke a, they must know na iji ogu jide ọfọ. Ebe a ka ekpele gị center. Ebe a ka ihe declare your dealings, your fair dealings with your fellow human beings. At this point ka a na-asị egbe belu ugo belu nke si ibi ebe na nkukwa ya. Nwa mmụọ emewu na nwa mmadụ, ma nwa mmadụ emewu na nwa mmụọ. When you establish these facts before them, ha amalụ niile ekwu with ogu na ọfọ.
ha malụ niile kwu in fairness. This point is very critical. Maka na this point n'itu ogu a ka ị ga na ekpe ekpele, ka ị ga na ekwupụta, na decree, na declare ife ị chọrọ. At this point, ịma na-asị na ndụ onye ọzọ dị ama ndị nke ya dị ọma ndị possible. Ife ọbụla iwishi yourself bụ ezigbo ife ka ị ga-ewishkwa to others. Etu ọbụla isi echela onye ọbụla, etu ako isi wee dịlụ gị. So this point is very critical n'ịga ọfọ n'ọdịnala Igbo. At this point ka ị ga na-asịkwa ndụ mmiri, ndụ azụ, ndụ nwoke, ndụ nwanyị, mmiri ata na ma azụ anwụ na. That na anyụ melu nwunye di gị ga-amịkwazịrị gị. This is your clear intention to your fellow humans and the spirits. Mgbe ikwusi ife ogosigo n'iji ogu jide ọfọ. Iwe banyezia na the last stage. The last stage or the last step bụ gịnị? Ịga ọfọ proper. Ebe a ka ị ga-anọzi wee declare all your wishes. Ife niile ịchọ ka o mee na ndụ gị, na ndụ ezinụlọ gị, na ndụ ụmụnne gị, ma biznes ị na-eme, afọ ị na-azụ, ọrụ ị nọ na ya, ndị na-eme ezigbo ife na ndụ gị, etu o yesi wee dị elufa. Ndị na-eme ajọ ife na ndụ gị, etu o yesi wee dị elufa. Ndị na-achụ gị, fa chụba fa. Ndị chọrọ igbu gị, fa gbuo fa. Ndị na-ekpele gị ekpele ezigbo ndụ na-arụsi ike, ya dịkwa alụfe etu a. Ebe a ka ị ga-anọ wee kwupụ ife niile afọ ịchọ. Ikwusizie ya, iwe sị jide ọfọ gị wee tie ya n'ala wee kwuo ise, na-etu ahụ Yesu wee dị mbọsị eke, mbọsị oye, mbọsị afọ, mbọsị nkwọ. N'afa Chineke ji ike niile bụ Chukwu okike abịama. N'afa ndị ichie bụ your ancestors. N'afa ndị ọdịnala. Ajụjụ n'ụbọchị nke tata wee bụrụ, onwe ka o si wee gosi na ekpere a ikpe na onwe chi ọzọ ị na-efe, na onwe mmụọ ọzọ ị na-efe, na-abụrụ sọsọ Chukwu okike abịama. Ma na recognize the presence of your ancestors, the presence of all other unseen beings Chukwu okike abịama ke wee nye gị na ndụ gị, maka na ọma n'ụwa ị nọ na ya, na our mission na this planet Earth the very hard to achieve without them. This world is full of mysteries, and now you need our ancestors. Money na fuso I wee bi ụwa. I need to achieve our earthly goals. Ekene m unu. Na teaching ọzọ m ga-akọwazịrị the practical way etu esi use these 3 steps, principles, wee na-ekpe ekpele, wee na-aga ọfọ n'ọdịnala Igbo. Ekene m unu. Wee na-ekwu wee na-asị ọ ga-adịla anyị ma mbọsị eke, mbọsị oyi, mbọsị afọ, mbọsị nkwọ. Wee na-asị na onye ọbụla na-achụ gị, provided na aka gị dị ọcha, ọma nweta gị. Provided na gị na chi gị, ọma nweta gị. Wee na-asị onye afọ tata ka afọ echi. Ekene m unu.